Igbo Ugochukwu gọziri ma chọọ ha mma, ekele m unu. Nnọọ n'oge omenala Igbo, onye na-anụ olu ya bụ Nwada Ugochi Nwosu. Anyị ga-ekwu ihe gbasara ọmụgwọ n'ụbọchị taa. Dịka o si na dị, nwa bụ ihe dị oke ọnụ n'anya onye Igbo ọbụla. Ya mere, mgbe nwaanyị mụrụ nwa, obi na-atọ ya ụtọ nke ukwuu. Ọ bụ oge ahụ ka eji ele ya ọmụgwọ. Oge ọmụgwọ bụ oge mgbe onye mụrụ nwa ji ezuru ike. Ọ bụ oge nne onye mụrụ nwa ji elekọta nwa ya nwaanyị nakwa nwa ọ mụrụ ọhụrụ anya. Ọ bụ nne onye mụrụ nwa na-eleta nwa ya nwaanyị ọmụgwọ. Mana ọ bụrụ na nne onye mụrụ nwa anọghị ya, nwanne ya nwaanyị ma ọ bụkwa nne di ya nwere ike lee ya ọmụgwọ. Ọrụ onye na-ele ọmụgwọ bụ ndị a: nke mbụ, ịsa akwa nwa; nke abụọ, isiri onye mụrụ nwa nri; nke atọ, ilekọta nwa amụrụ ọhụrụ anya; nke anọ, ịma nwaanyị mụrụ nwa mmiri ọkụ n'afọ nakwa n'ukwu ka ọbara niile gbakọrọ agbakọ wee gbasaa. Mgbe nwaanyị na-eje ọmụgwọ, ọ na-azụtasị ihe dị iche iche dịka ji, mmanụ, azụ nakwa ihe ndị ọzọ. Mgbe nwaanyị nọ n'ọmụgwọ abalị 8, ebee nwa ya ugwu. Ibe ugwu bụ ihe ndị oyibo na-akpọ circumcision. Ọzọkwa, ọ bụrụ na nwaanyị nọ n'ọmụgwọ nọruo izu 7, ya bụ 7 weeks, ọ ga-ebido zụpụtawa iro, soro ụmụ nwaanyị ibe ya wee gbawa mbọ. N'oge ọmụgwọ, e nwere ụbọchị a na-ewepụta maka ikupụta nwa ọhụrụ. N'ụbọchị ahụ, nwaanyị mụrụ nwa ga-ejike onwe ya nke ọma, jikekwe nwa ya nke ọma. Ndị enyi, ndị ikwu na ibe ga-abịa maka nnukwu emume a. Mgbe nwaanyị jere ọmụgwọ lechara ọmụgwọ wee chọọ ịla, ọgọ ya nwoke, ya bụ di lụrụ nwa ya nwaanyị, ga-azụtara ya ihe dị iche iche dịka akpa osikapa, nnu, ncha nakwa ihe ndị ọzọ. Ọ bụrụ na nwaanyị ahụ larụzie n'ụlọ ya, ọ ga-ewere ụfọdụ nyetụ ndị enyi ya nwaanyị, ndị ikwu na ibe nakwa ndị agbata obi ya. Daalụnụ na ige m ntị. Chukwu gọzie unu. Ahụrụ m unu n'anya nke ukwuu. Unu echefukwala isonyere m na YouTube Nwada Ugochi Nwosu nakwa n'iru akwụkwọ nke bụ Facebook Nwada Ugochi Nwosu. Chukwu gọzie unu. Ahụrụ m unu.